mmadụ n'ọkwụnụ ma onye mee nke ọma ebulie ya elu si ya jide nke oji na-aga n'iru biko ka anyị gbakọ kịta wee kele Eze-Ana Eze-Ana ga-adị Eze-Ana Ugochi tubelu nwoke ọma na oraifite ị ga-adị ọdịnala bụ eziokwu ọdịnala bụ ụzọ ndụ ịma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye mmanyeje ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye mmanyeje ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ga-adị Ugochi tubelu ga-adị Ugochi tubelu tempụl ọ ya adị maka na eziokwu anwa chacha ndị okenye ga-adị fọnda mbaki ndị oche ya dị fọnda mbaki fọdasi kara aka ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma buru Baịbụl bịa akwụkwọ akụkọ wepụkwa chọọchị fa ogologo aga mana Ugochi tubelu ekweghị ekwe Eze-Ana si na ọma mme ọdịnala amanwụ chacha oge ọbụla ọ na-eti ọ nọ na nkụzi Chukwu abịa ma gbaa gị ume ọdịnala ya dị ụkwụ ọdịnala Igbo ka anyị dobiri ebe a sị na chi tata bụ ụbọchị afọ ga-afọtara anyị ihe ọma ma fọpụrụ anyị ihe ọjọọ a sị m na akakaka ya ma anyị na jijiji anya ma anyị a sị m onye echeche ihe ọjọọ ya eme anyị ya ma onwe ya a sị m onye si ka o mebe anyị na ọ karịrị anyị mmụọ niile na-ejere Chukwu na mmadụ ozi mebe onye anwa na ha karịrị ya ise a sị na ọmaka ya emere anyị na chi afọ maka ndị ọbụta agba izi ha na-afọ m na soshal midia afọ mbụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu afọ ọzọ mụdị ya nwa abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl nke dị n'Oraifite anyị na-agba afọ miri emi lụkwazi ọrụ mmụọ dị iche iche abụkwazi m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. You can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu kedu isiokwu anyị ji bịa isiokwu anyị bụ what is real salvation. Kedu ihe bụ na mmadụ na-agbapụtago mmadụ site n'oru na mmadụ abụrụgo onye nwere onwe ya kedu ihe ọ bụ mgbe e kwuru okwu dị etu a kedu ihe o mere ezi nkọwa ya ka anyị ji bịa taa mana bifo anyị gaba n'iru ihe ọkwa dị mkpa anyị nwere ịmara gị bụ nke mbụ bụ na echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Mee ka na-aga n'iru ọ na Mee 19th ka anyị ga-achịkọta ya jee chụọ aja n'ihu mmụọ niile nọ na tempụl den gbuo eburu wee mesara aka sọsọ ndị sonye na ya bụ aja ga-enweta ihe onyonyo etu anyị si chịkọta ya echefuna na ya anaghị esho ihu ọrụ na soshal midia maka na ọ dịrọ mkpa ịghọtara ya den ọkwa ọzọ dị mkpa bụ ọ bụrụ na n'ihe na-alụ na maybe multi choice all those cable televisions, Iroko television or anywhere
and they want to be showing our movies on your channel, chat me on WhatsApp. Can I discuss? Yes, our movies are very unique. You can visit Ugochi movie productions na YouTube. You will go watch our movies. Then the other chọrọ ịkọwa abụ ọ bụkwanụ na ị chọrọ isonyere anyị na aja anyị chụrụ ọnwa Mee a na-achụ n'ọnwa Mee mana ị chọrọ isonye na nke ọnwa June, ihe ị ga-eme bụ ịfọwọdụ ọrụ m ya 3 prayer requests, then the main donation token to the account number. Echatizien na WhatsApp number na WhatsApp m eje gị account details ya akwụnye dị ụgwọ then there's what is the other information from you? I get a book for $1. I just put here, I just put in. I just go near put on to put the Madeno. But who can cause the rule of Balabo, I judge to leave. Then the cabo, he was an Emma or Wadimpa. Because all what gave us before and Gabadi Lankuzai Dibia. Omono Kolom Bambana temple. As a child of the temple, you go to that temple too. Na temple ada bụ ihe eji na nchewu chaachị m na WhatsApp ka nwee ike tinye gị na WhatsApp group anyị chọrọ ikreti maka ndị niile bụ children of the temple. Ụzọ anyị ga-esi wee na-agbasa ozi so that ka ha nwee ike na-enweta direct information. Echefuna na September 16th bụ annual festival na temple ka ọkwa ka ikpeazụ. Then nke ọzọ ka anyị gabazie n'iru na nkụzi anyị ji maka ebe taa ọ ma eto ogologo much mana ige ntị ị ga-amụta something that will change your life for good. Gịnị ka ji maka ebe gịnị bụ salvation? Gịnị bụ nnwere onwe? Nnwere onwe mmadụ ga-enwere nnwere onwe mmadụ nwere n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. And then nwere sign ga-egosi na mmadụ enwerugo onwe spiritually na onye dị etu abụrụzi oru ọzọ. So ọ bụrụ na ịnọ ido Igbo spirituality mana irutebụ na this level, ịmalụ na asị na ịnwerugo onwe gị. Nke mbụgoro one sign dị very important bụ na ọ bụrụ na ị nwere onwe gị, you must conquer fear. Yes, you must conquer fear. Mana ndị be anyị na-agbarụ ndị anyarị bọyị. Ndị be anyị ji aka ha na-eme onwe ha ka ha bụrụ oru. Yes, ndị be anyị na-eme onwe ha ka ha bụrụ oru ndị anyarị site n'ụzọ dị iche iche. Yes, abịa ntata ka ntụ ọgwụ mmehie n'ihu. Mmehie nchọrọ ịtụgụ n'iru bụ mgbe ihe ga-abụ ọ na-eme n'ime ndụ gị ma n'igbo oru. Mgbe gị nwere onwe gị si n'ebe ị nọ wee pụta wee bịa na be nna gị wee na-emebi ihe nna be nna gị wee na-emebi obi nna gị lụrụ, ịma ka nna ebere nna gị bịara wee mee dedication kpọkuo your ancestors from the mother side and from the father side, kpee ekpere wee yọọ ayịyọ ka onye ọbụla bụ onye amụrụ na ya bụ ngwu, ka nwatakịrị ọbụla ka onye ọbụla bịara na ya bụ obi wee bịa ya ayịyọ, biko ka emezuorie ihe onye anwa bụ n'obi wee ya ayịyọ. Like ndị na-eso m, ị ga-elota na year 2021 January 1 ndediketiri Obi Ogbuefi Eze-Ana Ugochi tubelu. Ị ga-anụ ekpere mkpere na ya ụdị ekpere a ka ndị Igbo ji akọnsekreti obi. Similar prayers ị ga-afụkwa ya na akwụkwọ ndị ụka ọbịa. Similar prayers ngwa prayers a bishop gị, yes, that ya bishop bụ time yi gbogbo a na-akpọ amite bụrụ skull cap maịta, sorry, ugbu a na-akpọ maịta nke nnukwu a bụrụ nke obere a na-akpọkwa skull cap. Yes, ụdị okwu ahụ o kwubiri wee dedicate that ya cathedral. Yes, ụdị okwu a ka a na-ekwu. O nwere all simple words a na-ekwu na ya bụ na bido taa n'ihi na-akpọkụ the entities of powers ndị ichie na taa n'ihi na-akọnsekreti obibe nna gị wee yọọ ha biko
ebe ọ bụ na onye si na bịa n'obi a bịa ya ayịyọ biko si merie ihe ọyọ. Onwe nwatakịrị ọnwụ na-amụ na ngwuru abịa n'ebe a bịa ya ayịyọ biko si merie ihe ọyọ. From east, west, north and south. All simple prayer. Eji eme dedication. Ịghọtara ya? Nje ka ọ ya emegido mmanya egbugido gị. Ị bịa kwatuo good wishes, good longing of your forefathers. Wee guzobe an altar. Ịma ọ na-adata obi anwa dịbe nna gị bụ an altar. Ịmara na o kwesịrị ka e nwee altar that speaks for you. But n'ụtọ na-eriri gị eri rie front and back. Ị kpọrọ ofeke ndị ofeke ibe gị bịa kwatuo obibe nna gị while ije na-atụ ego n'ụlọ ụka iji alụrụ ndị anyarị ụlọ ụka. Ịmọrụ na eriri gị eri. Ịmọrụ na ị nwere salvation. Onye nwere salvation bụ onye dị totally free. Onye abụrụzi slave to any master. Mana mgbe ị bịaziri kpọọ ọba gị kpọkọrọ ka ọgbata obi werezi ọba gị wee na-ekpe ahịhịa. Ịdị ka prodigal son nwa na-akụ nna ya n'iyi. Nwatakịrị bịarụ na-akụ nna ya n'iyi jee na bụ onye ọzọ na-agba odibo. Ịmara na ị na-agbarụ ndị anyara odibo. Maka ihi ya ị nwere salvation. Salvation is when you are totally free. Salvation is when ibidoro debe iwu ọdịnala. Kedu ihe bụ iwu ọdịnala? Iwu ọdịnala bụ the 10 commandments. Mgbe ibidoro mmanụ na n'ime emegide mmadụ ibe gị maka na emeghị ya na ọ ga-adị gị mma. Onye gụrụ egwu sịrị tụlee ma ọ ga-adị gị mma, lelee ma ọ ga-amasị gị, ihe ahụ i mere onye ọzọ emeghị ya ọ ga-adị gị mma. Mgbe awa gị na mmadụ nwere business deal kwuo ka unu ga-esi wee kee. Oluzie mgbe ego machọr na ego abanye na akpa ikuchie ịkọrọ onye ahụ akụkọ sọ gị nwe onye ego dị mma, onye ọzọ ego adịrị ya mma. Irie swet mmadụ ibe gị. Ihe m na-ajụ gị bụ eme gị ya ọ ga-adị gị mma. Ịghọtara ya? Ihe bụ na n'inwe salvation bụ mgbe ị na-ebi ndụ dịka one by ime onwe gị na eburozi oru nke mmehie. Yes, ị ma akpacha anya na-emegide mmadụ ibe gị. Yes, mgbe ị jere na-eme mmadụ ibe gị abuse, ị na-emegide mmadụ ibe gị. Mgbe ị jere duru nwunye nwoke ibe gị, ị na-eme ya abuse maka na ihe ọ pụtara na you look down on the man. Ịghọtara ya? Ị need salvation. Mgbe ị gere n'obi nna gị ha ndị biri ezigbo ndụ out of na mkpanite inspiration of the Holy Spirit. Yes, maka na enwere ndị mmụọ ọma na-eme mma ndị dị asọ for the purest height. Ndị na-agagharị na-eme mma onye ọwụ mmụọ ọma. Ha si na mkpanite nke ụmụ mmụọ dị asọ wee kpanite nna nna gị o wee jee wee wube obi pure and noble act. I wee jee mebie ya maka na eriri gị rie front and back ije kwatuo ya jezie na-agba oru na be onye ọcha ebe ị na-arụrụ ya ụlọ. Ịma ọ na-eriri gị eri n'inwe salvation. Ka m gwa gị onye Igbo meseji today bụ maka ndị Igbo ka ọ na-adara ka mma arụghị ofu atụ. O nwere ihe e kwuru n'akwụkwọ ndị ụka ọbịa gbasara mgbe ndị agbụrụ Juu na-akọmiti dastardly act of pure murder. Yes, mgbe ha gburu nwanne ha nwoke a na-akpọ Jizọs bụ their Messiah. Eme ihe ha kwuru. Ha mana what they are doing is evil. Ha mana in creation does not support killing in any guise. Eme ihe ha kwuru. And they knew too well that what they are doing, that they will never go scot-free. Eme ihe ha kwuru. They made declaration. Let the blood be on our head and on our children's head. You know why? Because they understand that what they are doing, they can never go scot-free. And there is a repercussion for it. And they accepted the guilt. You understand?
So what I'm saying now, give Abuzi onye Igbo, onye riri for that is the more salvation. Now, iyi ndị Jew nwụtalụ n'isi ha na n'isi onwe ha. Ndị Igbo has nothing with the Israelites. Onye ọbụla na-agwaghị ya na deceive gị. Onye ọbụla na-agwa gị na Igbo nwere link with Israel is either na onye anwa na-eriri eri ma ọ na onye anwa amụrụ achọrọ ịgwa gị eziokwu. Nke bụ eziokwu bụ na Igbos have been in existence over 4,000 to 6,000 years. Igbos are true child of God. They are two children of God. We have pure origin from God Almighty. Can one thing about that? Nebialo, iwu niile anyị na-edebe n'ala Igbo. Ọ bụrụkwa etu anwa ka the ancient Israelites si edebe nya bụ iwu does not mean that na anyị nwere link with them. Achọ nke owo anya taa. Mana na iwu ndị a bụ iwu enyebulu ndị Igbo na-edebe bụ iwu a before ndị ụka ọnyarị abịa, before ewetadịrị akwụkwọ akpọrọ Baịbụl taa ndị Igbo. So mgbe a bịaziri na-agụ akwụkwọ ahụ edelu na ndị anyarị ancient book na-afụkwasị na ife ha na-ekwu ebe akwụkwọ etu ndị Igbo si eme. O zuru oke igosi gị na anyị ewu mba dị nsọ ndị Chineke ghọtara onwe ya. Etu aka ndị Igbo si ebi ndụ. And etu a bụ natural law iwu Chukwu okike nyere mba niile from the time immemorial. Mana n'uto na ndị be anyị dọkụmentịrị ya, ndị Juu dọkụmentị ya nke ha, does not mean na anyị nwere any link. Enwere any link with Israel. Onye ọrụ na-agwaghị ya aghọtara. I remember few days before highly respected Dr. Dozie Ikedife, onye Nnewi, akpọtara ụfọdụ ndị Jew, ndị some doctors ka abịa mee blood sample echuzu randomly ka amarụ na onwere blood any link ihe egosi na anyị nwere any link with ndị Jew. Ewechara that blood sample and the result came out after few weeks. The result bụ we don't have any link with them. You can go and verify. We don't have any link. And even before then, I know could be a be word in an Ugochi word in an if not total 10 commandments. And we have been keeping it before Doko of Kanyarabia. I bombarding somewhere high moral value. Oh, yeah, but the Aburuni don't know what they Busaya. And the head of Busaya can apply that high moral value, made I very unique. Ihe na-achịkwa oge nwe onye Igbo rie front and back and onye abatalo ndị anyarị mgbe ha bịara wee chọọ ịhapụ Africa. They insisted na ha ga-use their machineries. They sure na ha keeping that they succeed in keeping our people as slaves. Onye ka ha ji wee kpọta ndị missionaries ha wee bịa recolonize our people. Based on my research, no race onwere agbụrụ ọbụla accept through ndị ụka anyarị 100% can be. Go and verify. Ihe ọ bụrụ na ije Yoruba people did not support accept Christianity etu ndị Igbo must accept. Ka ndị Hausa ka ya bụ mba Ghana kelu mba ọbụla ị ga-apụ n'Africa ndị ụka anyarị dominated 99% onwere no country. So that systematically focus on our place, use all the systems and the manipulations. Well, manipulate anybody. Ihe ndị nna ndị Jew nwụtalụ mana iwe onye riri eri na-believe that somebody died on the cross for you. How? Somebody that never set his foot in the soil of Africa. His message he brought is for his brothers. Read my lips. The message he brought is for his brothers. And then Daniel. That is why he maintained his evangelical mission within the Galilees and rest of them, Jordan, and within that area.
he never set his foot in Ethiopia. Don't forget about the story of Ethiopian Enoch. Ethiopia has been in existence. Is it in Egypt? He didn't even visit Egypt as a grown man. The only time he was in Egypt is when he went there as an infant. The mother, Joseph and Mary, took him to Egypt for safety. He grew there and he schooled there. And after at maturing age, he went back and started teaching as a rabbi in the synagogue. So he never came to Africa and preached because he knows that Africa is the first son of God. Because he understands that this message is bringing is not for we Africa. Obiala Makandi care. Many times. Now he came for his people. He came for his people. What did they do? They murdered him. They murdered him in cold blood. To see how wicked his people is. And this is people that benefited from his kindness. What did they pay him with? The even pilot asked them, or Barnabas and Eperima, Oyori, or Barnabas Gaga Haprono, cause he Haprono as own. Has it that's a Habo Barnabas, Nabroni and Berimaya Nori. See one Hamoke. If you know, no Protaga Bura, did you and that what he hojo? A way one Hamoke. Even in the Nanaha, their elders came out and said, let the blood be on our head, their head, and their children's head. So, Keruzika, Iye, then Nanaha, now Buhabru, one has a Basagi or Africa. Here goes Basagi. Blood again, digging and did you a wolf, or one Nandagi won a Jew. Egotalia, here na check one again. Nampono Tonon, then Nanahamel, one Nahamoke does not so concern you as an African man. Manando to Nando Kanya the front and back. Oh, we have one Nahamoke, have I told you, and so no one need him beg. Hey, the by and my check what you have salvation. Salvation is when we beperanya the bondage fall. You make away clearly. Near the front and back. How can Ogbuefi dastardly are even then Nanaha accepted that Niha Mero will cry and let the punishment and everything fall upon their head? They knew the consequence and they accepted it gladly because they have already made up their mind they want to kill their brother. Then how does he concern an African man? Even Jesus himself said, no nyawagi that think that John, no nyawagi sinaka lewan kemado. No ga kamana amoriamo. No ga kamana amari okute nonu. To be na mmiri ka ọ gara ise. Ihe ije ma okute bụ ka ọ gara ise enu mmiri. To show you the severe consequence for whoever that will betray him, for him to be killed. So killing him is dastardly act, is not a sign, an act of salvation or whatsoever. And no matter that today, nobody is willing or ever answer Judas. Nobody is willing and ever ready to answer Judas. So if you now think that what Judas did is selling him, betraying him is good, why can't you name your child Judas? Let's see. But I can tell you what Judas did is pure betrayal and evil, and they condemnable. You get? So what I'm saying in essence is that the killing is dastardly, pure dastardly act, and is never for any man thing. Even Jesus said that when he was showed the sufferness, what he's supposed to pass through, what he will pass through because of wickedness of man, he prayed, God, this kind of sufferness that is too much. His heart is heavy. This is the pure wickedness. And somebody is telling you that someone died there for the sunset of African man. I can't get it. If one did even salvation in Warobuna, they got an call here,
kedu ka ị ga-esikwa and ya gwara gị asịghị n'ọnwụ na mgbe na nọọsụ na ajọ omume Adam and Eve ka njọ si wee ruo n'elu ụwa niile including African soil and say how ewee sịghị na njọ dị ewee sịkwa na mgbe Jizọs nwụrụ 2000 years ago nọọsụ is it finish na ya kwụọrọ ụgwọ mmehie mmadụ niile mgbe na-achụ ọ bụrụ na adị si na ọnwụ ọgwụ n'elu obe abụrụ na Stanley Art now na ọ kwụọrọ ụgwọ mmehie mmadụ niile. Then at that point, there is no mehe on earth since it is finished. Who committed sin and from who again sin entered the world? Because we are told during the catechism classes that Nanjo, Nongu, Shinaka, Adam, na Eve, where Batano, Makame, Hammer, Kwesioku, and where to put mother no again key them, no again kangare. That allegorical story. Now, hence was the Rejo, Mbas is the Uno, who committed sin? How come sin entered again? No person's name was mentioned as being responsible. If only the problem came when you are not using your thinking faculty to think and analyze whatever they serve you as food, as fetch, during the catechism class or children class. They use the opportunity during the catechism class and children class. Reformat your brain so that you will not think again. So all these things have barely see in kita go anywhere. Even have you not calling na salvation day? Na no here haku talagi genye salvation. Get power daku get daku no bag in the name of Yoku. Get hapo ihe na gbasara n'ụwa na akụrụba gị dị n'eluigwe mana ha bịa na ebe anyị na-ebukọ gold na gold post dị na gada na-ebukọ oil anyị crude oil anyị na-ebukọ companies have from Europe they come and bought all our refineries and oil well the Ajib, the Chevron, the Shell and rest of them, the Italian giant, the Ajib. They bought everything. You understand? Mana ha sịkwara na akụrụba na ọgwa nkụzi ha kụziri na ụgwọ ọrụ dị n'eluigwe. They keep on a massive wealth. Do you remember when Queen passed on? There was this documentary they showed a big warehouse full of gold. Did you see it? Then onye nwa na-agwa na ihe na akụrụba n'eluigwe ka ihe nke nketa gị. Mana it keep on accumulating all this wealth. Onye Africa nwe uche. Salvation is when you are at peace with your chi, your enemies, your ancestors, the land of your birth. You know, go to Sam. David sing praises to the land of his birth. But they didn't get he wanted salvation. Oh, yeah, but he had not celebrated the land of your birth. You are not celebrating your ancestors. Magari Kaboru. Abrona Neburu. You should have been celebrating the land of your birth, celebrating your ancestors, celebrating your forces, celebrating your Ndichie, celebrating your Nanda. How come somebody is telling you that for over 4,000 to 6,000 years, the Igbo may exist? Now, none of your relative. Yes, because your relative will down from your mother's side count down, your father's side count down. The Igbo, you see, no one maran near Marun Dibo. So, how can on earth you believe that from your mother's side to your father's side, none of them lived a good life? I can tell you, even the hustle, the struggle, then they can there. If now, keep provide your children the best in life. I can tell you, tomorrow, in the next 100 years, your children will forget all this your effort. And they will demonize you, like you demonize your fathers. Do you know? Yes, I get you about to now I got always know. But today, you're supposed to create a day to celebrate your ancestors, your family. So that even if you pass on,
your children will still remember that there was a great man, that is you, who labored so much for Odemma this year. But I can tell you, if you did not teach your children the right path to celebrate their fathers, I can tell you, none of them will celebrate you. I listed the names of my fathers to the 5th generation because I'm celebrating them. They are the sense I know. I know there's many of them that we didn't account for. Yes, I know. But let me start from somewhere. But you, Nenemanya, can you even listen your generation to the 5th generation? You can't. Makanedi the front and back. So what am I saying? If you are not at peace with the land of your birth, you are not at peace with your spiritual forces, you are not at peace with even Chukwokike, and your mind is always full of fear. If you have not conquer fear, believe in me, you don't have salvation. Because the first thing you must conquer when you become a ground-rooted ordinary person is fear. You know why? Nothing will happen to you. If Yachi and your Esmes did not permit it. That is law of karma, because I believe in karma. Anybody told you say, Nachionya diginis, this in Achia, meaning if Yachi does not support any plan against you, you will live longer and grow gray hair and nothing will happen to you. So I can see that before anything will happen to you, so what you need to do is to be at peace with the land of your birth, be in good peace with the Chiachi and their spiritual forces. Whatever that comes your way is what you deserve, or is for a purpose. It's either to make you stronger, to teach you a lesson, but never a battle. So what am I saying in essence? Stand from your roots. Makani they say and call your career. Chegaria machigaria. On your go salvation. Salvation in our chuck you when a slave. Never die, to get what exactly? To get what? To remain a slave. I can tell you. Obruna ndị anyarị ndị Igbo so na ndị nwe greater percentage of ndị na-eso ụzọ ndị anyarị. What did they gain from it? What did they gain from it? During mgbe e nwere problem na Nigeria 67 to 1970, what did they do? What did they do? Now there is poverty everywhere in the country. Did they try to come and contribute money to help this country, to build industry in our country? Did they do it? They did not. Church of England can be able to build one of the best hospitals in this country to stop this tourism in the health sector. They can do it. Church of Rome, the Pope, the papacy, can come here and build a standard hospital to stop this health tourism. They will not, because you know why? They don't love us. What they want from us is that our monthly money that is going there in their various countries, either is going to Rome or is going to Canterbury, to help them maintain their glorious lifestyle. Why they will allow we Africans to be suffering, I can tell you. But what am I saying in essence is, if you don't have peace with your land of your birth, you are still a slave. You are not supposed to be a slave in your father's land. You understand? Even if you are running, you cannot run. You cannot run anywhere. Let me advise you. My advice today and admonition is, come back to your roots. Make peace to your roots. And understand what Igbo spirituality entails.
Igbo spirituality does not encourage making charms, showing wickedness to their fellow man. No. Those are evil practices people practice on their own that has nothing to do with Igbo spirituality. Igbo spirituality encourages live and let live. Ofo no go. Biri can biri. Ofo Igbo spirituality understand very well and preaches ometala. That is law of karma. That is Igbo spirituality. Any other evil practices you are saying or wickedness you are saying from any man that claim to be an ordinary person, the person is not representing the ordinary as a body. The person is just purely evil man on his own. So stop calling ordinary bad names because few individuals choose to be wicked. Let me stop here. But through my kind of share button, so that your brothers and sisters will hear this good news and this message of salvation from the horse's mouth. Send them a message in the WhatsApp 0805 7837 672. I repeat 0805 7837 672. Let me repeat for the last time 0805 7837 672. Ya gazie ka ọ dịkwa ụdị oge a n'oge awa nke eziokwu echi niile bụ Monday. Ya gazie ọfọ.